Hello and welcome to Learn Igbo with Igbo Oyibo. In today's lesson, I'll teach you greetings in Igbo language. Ekele n'asụsụ Igbo. Greetings means ekele, greetings. Alright? This is highly requested by one of my subscribers to do. Greetings in Igbo language. Alright. In Igbo land, when you want to say good morning, you will say ụtụtụ ọma. Ụtụtụ ọma, good morning. Ụtụtụ ọma. So when you are greeting your father, you say ụtụtụ ọma nna m. Or you say nna m ụtụtụ ọma, father, good morning. Or you say ụtụtụ ọma nna m, good morning, father. Ụtụtụ ọma nna m, good morning, father. Or you say nna m, father, ụtụtụ ọma, good morning. Alright? If you are greeting your mother, you say the same thing, just changing the nna to nne. Father means nna. Mother means nne. Father, nna. Mother, nne. So when you are greeting your father, you say ụtụtụ ọma nna m. Or you say nna m ụtụtụ ọma. Then when you are greeting your mother, you say ụtụtụ ọma nne m. Nne m ụtụtụ ọma. Nne ụtụtụ ọma. Nne ụtụtụ ọma means mother, good morning. But when you say nne m, there is after the nne now. Nne m means my mother. My mother. Nne m ụtụtụ ọma, my mother, good morning. Or you say nne ụtụtụ ọma, mother, good morning. Alright? Some of us call our mother mama, mma, papa, mpa. That is not Igbo language. Mother in Igbo language is nne. Father in Igbo language is nna. Nna. So nna father, nne mother. Alright? So let's greet. Greeting your father right now. What do you say? Yes. Nnam ụtụtụ ọma, maọbụ say ụtụtụ ọma nnam. Alright? Then, greeting your mother, what do you say? Nne ụtụtụ ọma, maọbụ say ụtụtụ ọma nnem. Alright? Okay. Greeting your sister, you say dada ụtụtụ ọma. Greeting your brother, you say de ụtụtụ ọma. Dada ụtụtụ ọma, maọbụ si de ụtụtụ ọma. De means your brother, your older brother. Dada means your sister, your older sister. Alright? Dada, older sister. De, older brother. De, older brother. Dada, older sister. Alright? What about your younger sister, or generally greeting your sister in Igbo language? You say ụtụtụ ọma nwanne m nwanyị. Nwanne m nwanyị means my sister. My sister. Ụtụtụ ọma nwanne m nwanyị. Ụtụtụ ọma nwanne m nwanyị. Ụtụtụ ọma nwanne m nwanyị. Good morning, my sister. Or you say nwanne m nwanyị, bringing my sister forward now. Nwanne m nwanyị, ụtụtụ ọma. Nwanne m nwanyị, ụtụtụ ọma. You see, you can put my sister first, then the greeting comes ụtụtụ ọma. Or you say the greeting before you put your sister, okay? Nwanne m nwanyị, ụtụtụ ọma. My sister, good morning. Ụtụtụ ọma nwanne m nwanyị. Good morning, my sister. Alright? Then, when you're greeting your brother, generally greeting your brother, older or younger, you will say ụtụtụ ọma nwanne m nwoke.
ụtụtụ ọma nwanne m nwoke. ụtụtụ ọma nwanne m nwoke. Good morning my brother. Good morning my brother. Alright? Maọbụ say or you say nwanne m nwoke ụtụtụ ọma. Nwanne m nwoke ụtụtụ ọma. My brother, good morning. So I've told you two ways to greet. Either you bring the person you are greeting before the greeting or after the greeting. Ụtụtụ ọma nwanne m nwoke. Ụtụtụ ọma nwanne m nwanyị. Maọbụ sị nwanne m nwoke ụtụtụ ọma or nwanne m nwanyị ụtụtụ ọma. N'ịga n'ihu, when you want to say good afternoon, you say ehihie ọma. Ehihie ọma. Ehihie ọma. Ehihie ọma. Good afternoon. Ehihie means afternoon. Ehihie means afternoon. Ọma means good or beautiful. Ọma means good or beautiful. So you say ehihie ọma, good afternoon. All right? Okay. When you want to say good afternoon to any of your father's siblings, you say ehihie ọma nwanne nna m. Ehihie ọma nwanne nna m. Ehihie ọma, good afternoon. Nwanne nna m, my father's sibling. My father's sibling. This is a general greeting to your father's sibling, be it a man, a woman, a boy, a girl. Ehihie ọma nwanne nna m. Nwanne means sibling. Nna means father. And remember I said nna m, putting the M in front of nna means my father. Alright? Ehihie ọma nwanne nna m. Good afternoon, my father's sibling. Then when you want to say good afternoon to your mother's sibling, you say ehihie ọma nwanne nne m. Nne means my mother. Ehihie ọma nwanne nne m. Ehihie ọma nwanne nne m. Good afternoon, my mother's sibling. Alright? Then good afternoon in general means ehihie ọma. Ehihie ọma. Alright? Okay. Ngwa, ka anyị na-aga n'ihu. We've talked about good morning, ụtụtụ ọma, good afternoon, ehihie ọma. Now we are going to good night. Good night. When you want to say good night in Igbo language, you say abalị ọma. Abalị ọma. Abalị means night. Ọma means good or beautiful. Abalị ọma, good night. Abalị ọma, good night. Alright? Good night. Okay? Ụtụtụ ọma, good morning. Ehihie ọma, good afternoon. Abalị ọma, good night. Ụtụtụ ọma, good morning. Ehihie ọma, good afternoon. Abalị ọma, good night. Okay? Alright. Moving on. N'ịga n'ihu, when you want to say till tomorrow, until tomorrow, you will say ka ọ dị echi. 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 So when you're pronouncing ka ọ dị echi, you are removing the A from the ka. Ka is K-A. It's spelled K-A. So when you're pronouncing it, you are removing the A from the ka. Alright? So you are now putting the O from the odi. Kodi. Kodi. Have written it. Kodi echi. That's how it sounds. Kodi echi. Ka odi echi. Kodi echi. Alright? Okay. Kodi echi means till tomorrow. Till tomorrow. When you want to say I'll see you tomorrow, I'll see you tomorrow, you say m ga-ahụ gị echi. I'll see you tomorrow. M ga-ahụ gị echi. M ga-ahụ gị echi.
M ga-ahụ gị echi. I'll see you tomorrow. M ga-ahụ gị echi. I'll see you tomorrow. When you want to say well done to someone, if someone is working hard and you want to say well done to that person, or like we do say in Igbo land, when somebody is doing, especially a child is doing something that he or she should not be doing, we normally say JISIE IKE. So JISIE IKE means well done. All right, JISIE IKE means well done, but sometimes we use the well done to somebody who is not doing well. Okay, that is us for you. But when you say JISIE IKE to someone doing something wrong, the person automatically knows that is an irony. All right, so you say JISIE IKE. JISIE IKE meaning well done. JISIE IKE, when somebody is working and you are passing the person, you will say JISIE IKE as a greeting. JISIE IKE. All right, JISIE IKE, JISIE IKE, JISIE IKE. All right, okay. All right, there is a popular greeting in Igbo land. This greeting comes at night. All right, this greeting normally comes at night, and it is kachifo. Kachifo. This is a popular greeting in Igbo land at night. Kachifo. Kachifo. Kachifo means let the day break. Let the day break. And when you hear someone tell you kachifo, you should reply ka obo, let it break. Ka obo, let it break. So when someone says kachifo, let the day break to you, you will say ka obo, let it break. Kachifo, let the day break. Ka obo, let it break. All right, I'm missing something. Good evening. I didn't tell you about good evening. When you want to say good evening to someone, you say mgbede ọma. Mgbede ọma. Good evening. Ngwa, eji m n'aka na ihe onyonyo nke m mere ụbọchị taa bara otu n'ime unu, ma ọ bụrụ na ọ bụrụ unu niile uru. Lotakwa, ọ bụrụ na ihe onyonyo m bara gị uru ma ọ bụ ọ dịghị obi ụtọ, jee pinyekwara m aka ebe ahụ na-acha mmemme edere subscribe. Ịpinye aka ebe ahụ, ịpinyekwa aka na mgbịrịgba ahụ dị n'akụkụ ya. Mgbịrịgba ahụ ịpinye aka, ọ ga-eme ka ị soro n'otu ndị mbụ ga-ahụ onyonyo m mgbe ọbụla ọ pụtara. Alright then, if this video helped one or all of you in any way, remember to press the subscribe button for me, and also press the notification bell beside it. The notification bell will help you to be among the first to see my videos whenever it comes up. All right, see you next time. M ga-ahụ gị oge ọzọ.